Igbo bụ Igbo mma mmanụ. Mụ bụ Dr. Chinyere abịakwutere okwu n'ọzọ ka anyị nọkọrịta n'ụbọchị nke tata. Ama m na unu ga na-asị ka ihe anyị nwere ikwu taa. Ihe anyị nwekwanụ taa bụ isi nri. Achọrọ m ka m gosi unu otu esi esi ezigbo ji na akwụkwọ nri nke iricha ikwete na na iriri nri na-edozi gị arụ. Unu ga-abịakwanụ ka anyị siwe ya ka anyị hapụ igbu oge banyekwa n'isi ihe kewenwa. Anyị ga-ejikwa sie ya bụ ji na akwụkwọ nri n'ụbọchị tata bụ ji. Akwụkwọ nri nke anyị ga-eji taa bụ ụgụ, mana ịchọkwara inwe ike iji green maọbụ akwụkwọ nri ọbụla ị chọrọ. Alibasa, nnu, ose, azụ, mmanụ nakwa ụkpaka. Ụkpaka adịrọkwa oke mkpa, ya kwa na ị chọrọ ịma ntinye ya na nke ị na-esi. Anyị bidozie, anyị ga-ebu ụzọ bachaa ji anyị. Anyị ga-abacha nke anyị ga-eji sie ya, maka na ndị na-esiru eburu ibu. M ga-abacha obere ji, mbecha ya obere obere, mbịa bachawazie ya. Abacha ya ka anyị wepụcha azụ ya. Anyị abachachagokwanụ ya bụ ji. Anyị ga-abịazi ka anyị berie ya, saa ya, tinyezie ya na ite. M na-eberi ya kịrịkịrị. Ji enwekwaranụ ji dị iche iche n'afịa. Enwe iyo, enwe nwokpoko. Ji ndị a mkpọ na-asọkwa n'ụsọ, ha nwa ka m na-ejikarị esi nri maka ụtọ ha na-adị iche na nri. Ji na-enyekwa ọtụtụ ihe dị iche iche n'ahụ. Ji na-enyekwa ike. Ji na-edozikwa arụ. Akwụkwọ nri na nke ya na-enye anyị. Asachago m ya bụ ji, tinye ya n'ite, gbanye ya mmiri, tinyekwa ya obere nnu. M ga-esikwasịzi ya ka o yee. Ji dị n'ọkụ. M ga-akwadowakwa ihe ndị ọzọ m ga-etinye na ji ma o yee. M ga-abịa wepụ ọkpụkpụ dị na azụ a amịrị amị. M ga-ewepụ ọkpụkpụ niile maka ọ dị mma ị na-eri nri ọkpụkpụ agbado mmadụ. M ga-eji nwayọọ nwayọọ mepee ya, wepụcha ọkpụkpụ niile dị n'ime ji a, ime azụ a. Wepụcha ya nwayọọ nwayọọ maka nwatakịrị na-erikwu ji a. Ndị ọkwanụ maka ọkpụkpụ gbado okenye, ọ wụzikwa nwatakịrị. Jiri nwayọọ nwayọọ gaa ya aka, wepụcha ọkpụkpụ niile dị na ya. Nke a nwayọọ nwayọọ tinye ya aka n'ahụ niile. Ewepụchagokwa m ọkpụkpụ niile dị n'azụ, saa ya. M ga-abịa bezie alibasa m. Ewepụgo m azụ ya, sakwa ya mmiri. Ọ na-adịkwa mkpa ihe ọbụla ị chọrọ iji sie nri, ịsa ya ọfụma, maka na o nwere onye chọrọ ibunye onwe ya maọbụkwanụ ndị ya na ya bi ọya. Anyị amara aka metụchara ihe ndị a n'afịa, so ọ dị ezigbo mkpa na anyị sara ọfụma. Ọ dị ụzọ dị iche iche eji ebe alibasa. Nke onye
kakwa mfe, nke kakwa mmadụ mfe imewa. Ihe anyị ma gị berie alibasa gị ka o kwe gị oriri. Amakwa m na ịnọ n'ụlọ nke COVID-19 a butere na a ga na-anọ na anyị ọ marụgokwa anyị ahụ, anyị ejiri ya na-abakwara onwe anyị uru. Ihe a wụkwa ohere ndị chọrọ ịmụ otu esi esi nri ma otu esi eme ihe ndị ọzọ dị iche iche. Chukwunna daalụ na emego ya mfe. Ị gaa na ịntanetị, ị ga-afụ ụzọ ole ma ole esi eme ihe. Ọ dịkwa ka otu m si esi ihe a kịta. Inene inyekwa ndị enyi gị ka ha fụkwa otu esi esi nri. Ọkwa ya ihe a na-aga, anyị na-ewepụcha anyị na ajọ ọrịa nke kakwa mkpa, na-edekwa iwu niile etiri maka iji benata ọrịa na-akwụ aka anyị ote esisi anyị na-akwụ ya, na-ejikwa hand sanitizer etekwa n'aka, na-anọkwa n'ụlọ maka ịnọrọ ụlọ be gị, mụ anọkwa na nke m, ọrịa ama mfụkwoto ga-esi fee. Ebechagokwa m alibasa na-asụkwa osi maka ihe m na-eme kịta ka m kwadocha ihe niile m ga-etinye n'ime ji na akwụkwọ nri. O nwere ndị na-eri ose, nwekwanụ ndị anaghị eri ose ọfụma, na mụnwa na-eri obere. Sachagokwa m akwụkwọ nri anyị kịta. M ga-etinyezi ya na ite ebe ji anyị na-asụ, maka ji anyị esigo kewo nkeji 12. M ga-etinyezi akwụkwọ nri. Ji dị n'okpuru, ntinyezie akwụkwọ nri. M ga-emechizi ite ka ọ sụtazia mwụpụ ya. Ji anyị ka dịkwa n'ọkụ, ọ sụtazia mwụpụ ya. Akwụkwọ nri anyị na ji anyị agbọgo ọfụma, ji eghegokwanụ. Akwụkwọ nri asụgo ọfụma, ya chọọ ka o dee ede. Kịta anyị ga-agbanyụzi ọkụ, wụpụ ya n'ime ite, zapụ mmiri, agbanyezikwa mmanụ n'ite. Anyị ma na ya zapụgo ji anyị na mmanụ na akwụkwọ nri. Anyị azapụgo ha, desa ha n'akụkụ ka anyị mewazie mmanụ anyị ga-eji gwọkọta ya na ji anyị. Etinyego m mmanụ, ọ chatụ obere, ntinye ya alibasa. Mmanụ anyị achagokwana, ezi alibasa. Tinye alibasa, tụgharịa ya. Alibasa ga-eme nri ga na-asọ, maka alibasa nwere otu o si eme ka nri na-asọ wanye iche. Anyị makwa na alibasa na-adị mma n'ahụ. Alibasa na-adị mma, ọ na-achụkwa ọya, ọ na-achụkwa ụmụ nkanka ọya dị aṅa. Alibasa anyị etitugo otu nkeji. Achọzi m itinye ụkpaka ma ọ bụkwa ihe anyị na-akpọkwa ụgba. Ụkpaka na-adị mma n'ahụ maka ndị chọrọ ịtanata ahụ, ọ na-enyekwara aka. Ụkpaka nwekwara ihe ndị dị iche iche na-achụkwa ọya. Ụkpaka na-enyekwa nke a na-akpọ protein ya na carbohydrate. So iji ụkpaka sie nri dịkwa ezigbo mma. Ọ na-adịkwa mma maka ndị chọrọ itinye na nri. Ọ ezigbo ihe, ọ na-emekwa ka
ọ na-enyekwa ụtọ pụrụ iche na nri. Anyị ga-etinye ụkpaka anyị esitụkwa ya. Taa ka m wụnyere ụkpaka, anyị awụnye azụ, tinye ose, nwa m nwoke na-enyekwara m aka na-ekugharị ya. Ndewo. Ihe a na-esi nke ọma. Ọ na-esi nke ọma n'ezie. Anyị ga-etinyekwa nnu. Etinyekwana nnu ka ọ ṅaa ya. Ọ na-etinye nnu obere obere. M ga-ewetakwa ihe ndị bekee na-akpọ seasoning cube. Tinye ya. Anyị na-emekwa anya na-akwụ aka, nke anyị ji aka mee anyị akwụkwa aka. Unu nọrọ ebe a, be m niile na-ekpo nri nke a esichabekwa ụna ekpo taa. Mgbe a ga-esichazi ya, anyị ga-ekugharị, anyị ga na-ekugharị ya ka o yekwa. Ekwekwala ka o ree ọkụ, ekwekwala ka o ree ọkụ. Ọ dịkwa mma ma o ree ọkụ. O rugokwa ebe nkeji 4 anyị ji siwa ma ụkpaka ma azụ nke a. Anyị ga-agbanyụzi ya ọkụ, tinyezie ji anyị na ụgụ. Etinyego m ji na akwụkwọ nri n'ime ite. Ite a nwere ma ụkpaka ma azụ ma ihe a, ma ose ma mmanụ. Anyị mara akwụkwọ nri na-enye ọbara. Maka ndị chọkwara ịta ahụ, akwụkwọ nri dịkwa oke mkpa maka ọ naghị ebu ibu. Ya ọ na ị chọrọ ịta ahụ, ị na-erikwa akwụkwọ nri ọfụma dịkwa mma, maka na ọ ga na-emezi gị ahụ. Ya fugo na nri anyị nwanụ oyekwanụ ebe a na-ekpokwa. Ọ dị m ka m riwazie ya, mana ka m nwetu ndidi ka m kugharịchaa ya ọfụma n'ite a. Anyị esichego. Anyị esichagokwa n'ezie. Unu a na-afụkwa ihe nka. Mgbe anyị na-asị na Igbo nwere nri, mgbe nwekwanụ nri, mekenenu. Ka m bịa manụ m ihe m si, ma ọ na-asọkwa ka o si asọ n'anya, mana ama m na ọ ga na-asọkwa. O ruo n'omume ka anyị nenezie n'ihe nwaanyị si, ka anyị makwa ma ọ na-asọkwa n'ọnụ etu o si asọ n'anya, mana ama m na ihe niile na-eme n'ebe a. Biko, ji a mechiri akwụkwọ. Unu ama ihe na ji mechiri akwụkwọ. Ka m kpọnụ nwa m nwoke na ọ nọ m n'akụkụ, na ọ chọkwara iri ya bụ nri, ka ọ mara ka o kwukwa ma anyị esitekwa ji. Ngwa ndewonu, ka ọ dịwazianụ ụbọchị ọzọ. Daalụnụ.